Akwa kwuru mmalụ m ole nne ndị nwa nwere Imana m kwuru na m achọrọzi moto maka na ịbịa be Akwa moto na-eme meeting. Moto erie nne, abụrụ moto ka m bịara ka m nyaba. Ana m enwere efe sọsọ Saturday Sunday ka m ji apụ apụ. From Monday to Tuesday ana m agwọ ọgwụ. Ana m agwọgide ọgwụ chi ebie holu na-agwọ na-esu atịkpa ebe efukwu ọgwụ bịakwa n'isi ọgwụ na ọgwụ na-alụ ọrụ na-esi isi. Ekwuru m sị onye m lụrụ ọrụ ya ebinyezie m moto nya mere moto ji wee kọf. Mana tata enwekwara m moto ri na enwesị m ebe 20-something motos smapancha wọtụ sịrị m nnekwu ego mana na-ejiri moto ebe 5 million or 6 million dị oke dị sharp m chọrọ ibinye Nonso Ogidi ịma na m lụrụ ọrụ na ọrụ m na-arụ ọrụ n'aka gị butere m moto from now to 1 month merụ nye m kwuru ọ bụrụ m ya agba mana mmebi mmadụ mana afọ ọ dị n'akwụkwọ ofu ọbụgwọ onye abụta onye bụ ofu mmetikwa na group chat ndị nọ na nwọcha ndị nọ n'ahịa alakata na-adọrọ onye ọbụla ama maka mere onye ọbụla ube ahụ iwu ichiri mmadụ ibe onye ya abịara gị nwee ndidi nke onye abịakwa na onye mere mma ka ị na-ekwuru papa m gwara m ose m na ikwuo mma n'isi mmadụ mma abịara gị ikwuo njọ n'isi mmadụ udere na-ewe iwe na-enyere ozu enyi ekwesịrị ịlapụrụ udene ka o rie ozu amarọ ka o si jee
eburu oge burukwa ozu je tii na mọchụarị nwaanyị udo na ka ị na-aka ha agụụ smode na-adọrọ ụnụ mma amaka mere ụnụ eche ịkpa akwa nọmba akwa 09090941375 ụfọdụ akpọgo 7 years fe nwetara m ka na-akpọ ihe enweta m one day ana m enwere efe ana m azụrụ kọl mana ana m azakwa ka m nwee efe kọl mana kọl too much ngosi meseji dị na fonu na WhatsApp olu 80,000 amara m mmadụ one mma reply amara mmadụ one mma ya reply ya dole gị mma ya adịle gị mma may your wish be your command na family ụnụ ndị nwakọrọ ụnụ ọnụ ya emesie ifelibido fa abịabịa ya ọgụ solufa ji ka ebie dị okwu